Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa na akwụkwọ a bụ Ụwa Dị Omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Nneọma nwunye Chikaọdịrị na-agwa ya ka ha abụọ tinye anya na mmiri wee chọọ isi nrọ ahụ, n'ihi na onye ọkụ na-agba be ya anaghị achụ nta oke. Mana dibịa na-agba ama na-aṅụrị, onye a na-ebo ebubo okwetago. Ọ na-abụ okwucha ihe dị ya mma, o mee ihe eme ihe bụ uche ya. Chikaọdịrị kpebiri n'ime obi ya na ya agaghị eji mgbagbu ghara ọgụ. Ka Nneọma lere anya hụ na ya bụ nduru na anya dị ya n'akpa egwusi. Ọ gwara ya ka uche ya dị n'ihe gbasara nrọ ahụ. Chikaọdịrị zara ya na uche ya dị n'ihe o kwuru, ma kwe ya nkwa na o nweghị ihe ga-eme ya. Mana anyị ga-amata na o nweghị onye ji igodo ndụ ya n'aka. Igbo tụrụ ilu sị na ụkwụ ọma anọghị n'ụlọ akpọ mmadụ, mana ọ bụghị naanị ụkwụ ọma na-akpọ n'ụzọ. Chikaọdịrị richara nri ụtụtụ, bulie akpa ọrụ ya gawa ebe ọ na-arụ ọrụ. Ka o ruru, ọ rigoro elu dịka o siri eme na mbụ. Ya na ndị ọrụ ya malitere kụwa ụlọ. Ka o wetara aka n'elekere 12 nke ehihie, Chikaọdịrị akụchaala ụlọ. Naanị ihe fọdụziri bụ iritu. Mgbe ọ na-arịtu n'elu ụlọ ahụ, ọ maghị na obe ọ dọbara iji rituo akwụsịghị ike n'ala. Ozugbo o tinyere ụkwụ n'elu ya ka o jiri ya rituo, ha abụọ si n'elu ụlọ ahụ daa n'ala. Chikaọdịrị kụjiri ọkpụkpụ azụ n'ihi na ọ kụrụ azụ na nnukwu osisi ha ji akụ ụlọ dị n'akụkụ ebe ahụ. Ndị ọrụ ya na ndị mmadụ ụfọdụ nọ ebe ahụ gbakọtara ozugbo buru ya gaba ụlọ ọgwụ dị nso nke a na-akpọ Obiagụ Hospital. Ka o ruru n'ụlọ ọgwụ, mkpu Chikaọdịrị na-eti ebe ahụ ekweghị ndị nọọsụ metụ ya aka, tinyekwara na ọbara si ya n'ahụ apụta abụghị ihe a ga-eji ọnụ wee kọọ. Ndeewo.